Hi. Um, Good morning. What's the time? Given a cookita. Okunu, I have Banyego Wednesday. Ole Kwoma Alaho no. Ole Kwoma Alaho. Anya Menono Jafum no Tutua. Ole Kwoma Alaho. For John Melo. For John Melaye. Oklahoma Alahola. That's what if you put a lie. I'm a noya the chamma. Ọkwazị ka nkọwalụ na ife melụ maka ndị amahọ asị na onye isi ndị Indigenous people of Biafra IPOB ọ nọ na Nigeria and ọnụ na ọnọ nwere ka o si dị asị na nwere ka o si dị ọ ife mwute mana na nke wụ n'ọnụ Nigeria na ịma ụfọdụ na-agbagasị na ọ nọ ezie ka ọ nọ n'ezie site na ndị akpọrọgasị ma na ekwentị ma ndị mmagasị maka ekwugo ọ nọ Nigeria maka ndị onye na-agbagha ife anyị na-ekwuzi kịta bụ the way forward abụrụkwa na oso n'ime the way forward osokwa n'ife a na-ekwu no the way forward ma ịpụta ma kelka Biafra ife gbasara nnwere onwe anyị ya ga-esi wee na-agazi onyazi wee fa na-eche maka o nwere onye bie n'isi asị nnukwu osisi daa ụmụnnu na-eju ọfịa debe anyị o metụrụ m ha mapụta bụ n'ụdị oge a gasị ka ama emekwu live broadcast etu ahụ mana nke ekwughị m alahụla okwughị m alahụla ife emela anyị biko nyenụ m second ka m tunuo ife ebe a mma abịa nọ a second biko abatago dịka m si ekwu ife emela anyị nọ ife emela anyị ndị be anyị ife mwute biko na onye nọ online ndị nọ online biko indicate ya nọ send ya na message unu ka mfụ ịnọrọ online send ya message gị ka ịfụ na tinye message gị na comment section ife emela anyị o onye ọbụla na-aṅụ ọṅụ n'ụdị kịta onye ahịa aghọtachaghị ife ahụ so ofu onye ka o mere ife ahụ so ofu onye ka o mere mgbọ papsen obi egwu daalụ daalụ Oliver Lazarus, good morning. Good morning. Emmanuel Macaulay, Efebu, daalụ. Ezigbote debe anyị. Ife emel na anyị. All go confirm reports no Nigeria. How's ife mgbaghasị Ebuka, good morning. It's been long. Anọ m ya mana ọ na YouTube kewe ka m na-egosi onwe m nnọkewe na YouTube adama abịakowe Facebook live anọ m ya
only the two na YouTube ya na from steady adahom ombo benjelo silent no na ahama bia ko Facebook live and na ko na YouTube na ko na YouTube onya mere ọ dị egwu no ọ dị na egwu if I na chat is it out the way forward if emela I say the downfall of a man is not the end of his life. Yeah. Emmanuel Macaulay, we just a look. Jehovah Kaweze. Eh? Jehovah Kaweze. Ojiamu emogo. Okay, na for YouTube nile. Jehovah Weze, Jehovah Weze, Jehovah Weze. Jehovah Weze. Oya adisha no mma. Oya adisha no mma. Ogwo ko adisha hon oya adisha. Anyị nwa mmeri. Anyị achị ọchị n'ikpeazụ. Dịka si ekwu onye bụ ife Biafra n'isi kịta Nnamdi Kanu onye aji ma Nnamdi Kanu onye nyakwa onye isi IPOB jiamụ ọgụ mma alahụkwụla mana ka anyị kwutunu maka ife obele mma alahụla achọrọ m ka njinja ndị be anyị ụfọdụ news a pịala ụfọdụ ọ pịakwala mmụnwa mana dịka m si ekwu abụrụ the end abụrụ ngwụcha nke awụ mmalite okwu kịta ka ọ na-ebido ụnụ adakwa na mba a sị na ụdị ọsọ anyị na-agba ahụghị n'anya n'azụ ịma nua nwanne ezi nwunye Lot mgbe ahụ asị ha gbawa onye nne n'anya n'azụ na Chineke na-edestroy obodo onye anya n'azụ ọghọrọ nnu ụdị anyị na-agba ya ahụghị n'anya n'azụ o nwere ife Mazi Nnamdi Kanu kwuru mgbe ahụ ọnụ na-echeta ife awụlugo dịka ụfọdụ si malụ ideology ka ọwụ ideology ife omenowo na igbugodu mmadụ the idea ka na igbugodu mmadụ egbu igbuo mmadụ the ideology ka nọ aha asụchapụ ya asụchapụ ọwụgo ife bi ebi ihe anụ ka a na-asị Biafra wụ spirit ọ metụta gị isoro kwuo ife ibe gị na-ekwu ọ spirit ka ọwụ ihe anụ ka a na-ekwu Biafra karịrị ofu onye na-achịkwa ofu onye na-elid ya na ndị ọzọ mana Biafra karịrị ofu onye o nwere ka ntị afọ ụfọdụ ife o nwere ike ọ bụrụ na ife a na-eme kịta wodo ụzọ ka ọ ya akpọghị mana ụfọdụ ebewego akwa o nwere ike ọ bụrụ na ụzọ ka Chineke na-akpọghịla anyị mana o dipendizi ka isi efi ya ịghọta ụfọdụ abịa na hey ọgwụna o nwere onye mụ na ya na-akpa na efifie nyaa ịma na ife abanyego ụtụtụ anyị abanyego ụtụtụ nyaa ka ife mere o nwere onye mụ na ya na-akpa ọsị hey ife gbasara Biafra agwụna mba ọgwụbụghị sọsọ na mmegbu a na-emewu ndị Igbo kwụsịgo Nnamdi Kanu atụnyego ife a ife ọtụnyego nne na nna ya o nwere ife o kwuru ọ sị I am ready to sacrifice myself not ready inyefe onwe ka e wee nwere onwe anyị ndị be anyị ọ na-ada na mba o nwekwara ife na-agwa ndị be anyị ife gbasara Biafra abụrụ sọsọ
physical or spiritual. Nyame na anyị ga na-ekpesi ekpere n'ike. Anyị ga na-ekpe ịmalụ ụzọ wụna isi malụ Chukwu kpọkuo ya. Ọ ya adịla mgbe ọ ya ụzọ ebe ha anyị na-eje anya anyị ka dị na. O ife na-aza, let nothing distract you from the goal. Ị na-aghọta? Oliver Lazarus ọkwa na-etu o si adị, onweghị onye dị happy. Onweghị onye na-enwe aṅụrị na ya. Onye ọnụ na-enwe aṅụrị ewu efulefu. Ya ọ nwụchara ndị na-enwe aṅụrị n'ezie, ndị Igbo anyị kwa. Ndị Igbo anyị ọ nwụchara ndị a nwegasịrị property, ndị agha achị ịnụrị okwu Biafra. Ọtụtụ n'ime ha na-enwe aṅụrị. Mana anyị nwa ya achị ọchị ikpeazụ. Asị, he who laugh last, laugh best. So agma ife nji mee vidiyo ahụ ka nkasịta ụfọdụ n'ime anyị obi. Ị na-aghọta? Ka nkasị ụfọdụ n'ime anyị obi maka ụfọdụ ebido na site n'ife nnụrụ na efifie na mgbede ife a mere ụfọdụ adago mba. Ị na-anụ egwu, o nwere egwu a ndị Igbo na-ada agụ. Mana egwu ụka asị, unu ada na mba n'ekpere, unu ada na mba n'okwu ọnụ ya, unu ada na mba jisie n'ike, na mberede ka ọ na-abịa. Unu ada na mba n'ekpere, unu ada na mba n'okwu ọnụ ya, unu ada na mba jisie n'ike, na mberede ka ọ na-abịa. Na-aghọta? Etu o si na dị, etu o si na dị, ọ ya abịa. Ife niile ahụgasị onweghị ịnụ success story, ịnụgasị akụkọ ọtụtụ ife, onweghị ife nwetala izi. Okay, na-ekwu ka nyegodo na instance. Mandela nwere freedom. How many years Mandela nọ na nga? 27 years. Ndị be anyị ụnụ ada na mba. Ambazonia akwa ọnụnụ ka o si akpọtụ na Ambazonia. Adụka ebe na mmadụ agwụgo. Ambazonia adogo ife niile ha dọrọ, mana freedom abịaghị ogwo. Akpụgo onye isi Ambazonia, kpụpụtakwa kpụrụkwa. Ọha ebe a ka ọ ya ebi ndị be anyị. Ị na-aghọta? Ọha ebe a ka o bili. Anyị amụkwa na amụ. Ọ na-enwe ife nchọ ka m gwa ụnụ maka ndị aghọta ha. Ndị larịa nyefe n'aka Nigeria, ịma na ọha Nigeria jela obodo oyibo je kpụrụ ya. Ndị larịa nyefe n'aka Nigeria, ha rara ha enye etu ahụ, o nwechara ife agreement nọ enweta fair trial. Ị na-aghọta? Maka ndị Nigeria, hey, agbago n'aka ndị ugwu na-egbue. Mba, ọha etu a ka o si dị. Ndị na-arịa nye n'aka, no, if I were a diplomatic something somehow, ndị na-arịa nye n'aka, all on condition na-enye a fair trial. Akpụrụ ha n'ụdị na ọha mgbajezienụ sacrifice mba. And etu a ka freedom na-adị. Ọhọba anyị ka o bidoro izizi. Ọ na-eme n'ọtụtụ ebe. Maka ndị na-eche na ụdị fami ha na ọwụrụ ngwụcha na na-enwe ozi hope. Mba. Abịa Chineke asịkwa na ngwụcha na ebe a ka o biri. O nwere ike ị na-anya n'ife gbasara Israel. Moses, Chineke dupụtara Moses, nya kpọpụtara ha na Moses kpọpụtara ha from Egypt, okay? Mana ha Moses duru ha promised land. Asịkwa na ọ bụrụ na NNAMDI KANU eduru ha promised land. Mba. Ife na-akọwa awụ, o nwere ike ọwụ na onye ọrụ nwere ebe o nwere ike
isi nọ ebe a ka akwụsịrị nke onye ọzọ ewolu ha ncha socha. Nnamdi Kanu si na ọ enye onwe mana ọrụ ma n'uche m na-asị m kwuo mma achọ Biafra abịakwa asị na Nnamdi Kanu nọ n'ime na-enwere ọnọdụ mana nwa onye ma ka Chineke si eme ife. Ndị mụ na ha na-akpagasị na mgbede a agwa m sị m n'ọkwa ife aka na-akpọ turn around n'oyibo na mgbanwe na-achọ ịbịa. Ọ na ka ife ịma na moto nọ na gear 1 ịma na moto nọkọta na gear 1 ọnọkọta na gear 1 ọ baa gear 2 ị na-aghọta. Mgbe ahụ na-abịa gear 2 especially ama m agwagodo unu maka moto mgbe a na-anya mgbe ọtọmatik abịabụghị moto ndị na gear 1 ịgba clutch ịgba clutch ọba gear 2 ọhịa ọba gear 2 gear 2 ahụ opik anya enyelite n'ọkụ o nwere ike ọwụrụ gear 2 ka anyị bara ụfọdụ amahụ ndị be anyị ka anyị jidesie Chukwu aka ekpere mma ha afịa na n'obigo. Kedu mbọsị ndị ugwu ya kwụsị imewu ndị Igbo aka ma afịa n'obigo. Nna afụ aka Chukwu dị ya tupu ji ịkọlụ tupu ịkọnye ji n'ala o wee nwetalụ ji ọzọ o wee mụta ji ọzọ tupu ị nweta ji ọzọ ihe akọnyegoro obere ji o wee mụta nnukwu ji. O nwechara ife a na-asọ isi mana ekpere anyị bụ na Nnamdi Kanu ya nọ fụ Biafra ọ na-agba mbọ ya mana ọ Chineke ka anyị ncha mmadụ ịma na a sị ka egosicha anyị ife dị n'ụzọ Chukwu na-afụ. Abịago m nọkọta jụọ onwe m na mgbede a na-asị Chineke kelee ife melụ kelee ife anyị melụ n'agbanyeghịkwa na ịbịa na Naịjirịa etu o si wee dị ọ bịa dị ka anyị nwa ka anọkwata akwụkwọ ndị emeriri n'agha enye anyị 20 pounds ọ na inwegoro 1 million pounds na bankị mgbe ahụ n'ọba ego enyego 20 pounds onda ahụ one how many years ị gafekwa ndị nwanụ jikọsị ife ịma tupu ha nabatakwa ndị Igbo webatakwa ndị Igbo n'ime Naịjirịa ha ekechaghị ife Naịjirịa. Ọnya mere ije na ụfọdụ kọmpanị a nnukwu kọmpanị ha gasị nọtegolo aka ịnụ na onye dị etu a onye Yoruba bụ MD mana n'oge adịghị anya ọ nọfụrụ ka ife ha si abakwa n'aka anyị. O nwere ndị a gọziri agọzi ndị etelu mmanụ o nwere ka ife ha na-adị ị na-aghọta. So ọhọ ngwụcha ya dị ife a mba ọhọ ngwụcha ya ije na Philippians na ịmara m nwa onye kwenyere n'ife ụka ọ sị he will give us finishing touches. Ife a na-akpọ finishing touches alụkata ọrụ o nwezi n'ebe anyị alụrụ akwakọwa ahaziwezie dekwawa ya ọnụ. Ndị be anyị ọha ebe a ka o biri anyị enwe finishing touches. Ife ahụ mmalite egwu adagharịgo ife a ka mere ụnyaahụ olugboghode ofu ụbọchị mana egwu adagharịgo ọ ife mwute mana ọ ya agbanwe ọnọdụ Jennifer amụrụ si na ị na-enwe headache ọkwa etu ọ dị anyị ghọtara mana ọ Chineke ka ọ dị n'aka. Efọ mụ nwa ịpụta na-eme broadcast ha ma emebu broadcast na anyasị by this time mana ụlọ ekweghị m ala ahụ n'agbanyeghịkwa na ọtụtụ ndị enyego m atụkwala m ụfọdụ ife etu o si wee dị and site n'ife m fụgasịrị anyị ahụ ekwuzi etu esi wee jide onye ndu IPOB. Anyị na-ekwuzi way forward
ife nji eme program a way forward ịkasị ya obi na ọha ngwụcha so onye ike agwụ n'ụlọ ụnụ ada na mba ụnụ ada na mba oteka ị na-aghọta dịka nsi ekwu anọkọta m jụwa na mgbede a na-eche na-asị Chineke ọ n'ịchọ ka anyị pụọ na Naịjirịa ọ na-awụ na anyị pụọ ọ ya adịzila anyị mma kelee ife ewu uche gị maka Chukwu ka amalụ Chineke ka anyị mara ife dị n'ihu Chineke ka anyị mara ife dị n'ihu nnọkọta jụwa nsị Chukwu kelee ife ewu uche gị ya hapụ anyị etu a anọbụlụ nke mbụ anụrụ anyị daa mmekpa ahụ ka dịkwa aka na-emekpa anyị ahụ n'obodo a na-akpọ Naịjirịa aka na-emekpa anyị ahụ Chineke etu a ka isi chọọ ka anyị nọrọ etu a ka isi chọọ ka anyị biri na obodo a kelee ife melu ka ife melu mpụ niile ndị a na-eme ife ọjọọ niile ha na-eme ọ dịka ọha nwa Chineke biko kelee ife melu mana mma na Chineke ya aza anyị n'oge adịghị anya ọ na-afụ ife niile na-eme Chukwu na-afụ ife niile na-eme chi anyị na-efe mụ anya ọ ka ngwa ụnụ ọ na-afụ ife niile na-eme chi anyị na-efe mụ anya ndị be anyị ụnụ ada na mba etu ya esi afụ ya bụ na mmadụ na-ekwu ya ma ọ na mmadụ kpọlitere gị si okele ife na-afụ isi ya na-afụ mgbanwe na egwu adagharịgo unu oche na ọsọsọ Naịjirịa ma ife na-eme mba ife a na-ewu ebe niile o nweghị ife ya eme nwanne anyị nwoke mana uche Chineke ya eme mana onwe ife ya eme mana uche Chineke ya eme uche Chukwu ya eme uche Chukwu ya eme uche Chukwu ya eme na uche Chukwu ya eme etu si wee dị so ife nji wee mee broadcast a dịka m si ekwu ha ma apụtabụ ụdị oge a mana ife a chụrụ m ụla ntịkwa na onwere ndị aghọtaghọ ndị fugore dịka ụwa agwụgbo mmalite ka ọ na-amalite mmalite ka ọ na-amalite o nwere ife Chukwu chọrọ ime akwa olugbo dịka ntị ikwu olugbo ofu ụbọchị ife amel olugbo ihe ebido gasị ya n'afọ ụfọdụ ife ada na mba broadcast ma ya adụ short onye ete aka mana onye nwa ajụjụ ọ chọrọ ịjụ ya jụkwa mma na-afụ ya na comments a enwe ajụjụ dị mkpa anyị chọrọ ịjụ jụọ anyị wepụta anyị neluo ya anya onwe ife na-agbagwoju anya ịchọrọ ka anyị kọwatụ jụkwa anyị nwanne Israel uche God Chukwu okike abịama is not asleep Chukwu na-eche ụmụ Israel ada ha ụla o nwere ike ọwụ na freedom a sị na dịka ntị kwuo nsị na-egosicha anyị ife dị n'ihu nsị na-egosicha anyị ife dị n'ihu Chineke kpughere gị ife dị n'ihu Chineke kpughere gị ife dị n'ihu
ụfọdụ ya na-ewe iwe na-ada ekpebere ụfọdụ maka ntị eme nzi Chineke ama na ife a ga-etu a mana gosi m ọdịnihu ọ na-ada na mba ọ ya adịcha mma. Asịkwa m onye nwe ajụjụ biko na-ajụ ajụjụ na kọmentị ya jụọ ajụjụ. Onye nwe ajụjụ ya kọmentị ya, anyị na-anụ ife a na-ekwu. Ọ ya adịcha mma. Ike niile dị n'aka Chukwu, mana o nwere ife na-agwa ndị be anyị na mbọ niile anyị na-agba, anyị na-etinyekwa ife niile a n'ekpere. Anyị na-etinye n'ekpere. Ọ na-ada na mba atọ. Ọ na-ada na mba. Ana onwe ife m chọrọ ịkọwara ụnụ kwa gọọmenti a nọ kịta after 2023 ha pụọ, onye ọzọ nwere ike illegal. I'm just na-enye ụnụ nsa, asị m ụnụ na-etu a ka ọ ya esi mee. Asị m ụnụ na etu a m si ekwe ka ọ ya esi mee, mana mara na ife a na-akpọ change, mgbanwe, ọ dị constant. Ị na-aghọta? Ife a na-akpọ mgbanwe dị constant. Gọọmenti ị na-afụ na-achị kịta ahọ na-abụọ na-abịa abịa, anyị nọ 2021, 2023 akwalụ ngwongwo ha pụọ. Ịmaghị onye na-abata. Onye na-abata pụta nwere ike isi ya na ọwụ na ọka nọ n'aka ha Chineke maka o si eme ife amaghị m. Na onye na-abata ma agwagasị ụzọ, ama enye gị ofu ụzọ obodo, mana nna agwa na Chineke maka o si eme ife. Onye ọzọ na-abata nwere ike isi ọwụ na o nweziri ka obodo si dị, onye ahụ asị gị hapụ na onye a ka o jewe. Ana ọzọkwa awụ na-eji nwanne anyị nwoke ịmaghị ife ọ ya ebi, ịmaghị echi ya mee taa, ịmara ya ife a mere ụnyaahụ, ịmaghị ife gawagolo ozugbo, ịmaghị ife dị n'ihu, na-ejie abụrụ the end of the world. Rather awụ mmalite ife na-abịa abịa. Na-ejie nwere ife ọya eweta, na-eji nwere ife ọya result to ishena ya na ka ejidezie ụwa na-agakwa etu o si aga. Mba, na-ejie ya o nwere ife ọya result to. Awọchiri m NNAMDI news NTA na mgbede a. Ofu onye ugwu ebido na yawa ndị be anyị ozugbo ka ha che na etu esi ejide na ndị be anyị ebido pịakasịwa. Ofu onye ugwu pụta, ha mana ife ahọzi business as usual. Ahọzi business as usual. Ofu onye ugwu pụta sị biko nụ ndị ụmụazị ala Igbo nọ na South East, biko nụ wolu na nwayọ. Ha amalụgo na mkpamkpa nwere ike ịkpa ọsọ. Nke ahụ ọ dị ọtụtụ ụzọ Chineke wee anya ụzọ nwere ike isi mee ife ehika. Ịghọta, ị nwere ike na-eche Chineke na ụzọ a etu a ka ọ esi mee, o mee n'ụzọ ọzọ ịtụwa ha anya. Ọnya ka o ji wuru Chukwu. A sị na olu bụ ha ofu ụbọchị eji wee jide nwanne anyị nwoke. Kedu ife ị na-agbakasịrị chi igbu onwe gị? Olubo ede dịka ntị ikwu. Olubo 2 days 3 days bịazie ruo a week, ya na-anụgasị akụkọ ife ya na-amalite gasị.
ọtụtụ ife ya na-amalite gasị ọtụtụ ife ya ebido gasị ya because of ojiji eji ya ebido na-eweta ụfọdụ changes ka mgbakwo iche na ojiji ha ji na ha atụ egwu egwudo ha n'ahụ ha na-enekwa anya kedu ife nwere ike ime etu ha si jidegoro ya ụmụ gasịrị egwu iche na ọ dị izi ịkpụrụ ya jide etu a ịma na obodo nwere ike ịghasa so etu ha si wee jide egwudokwa ha n'ahụ na ọ na-ịma ha ife mere ya ọ bụrụ na ị nọrọ ugwu Awụsa na ugwu Awụsa ịnụ akụkọ a na-akọ ịma na nwoke eji nwanne anyị a na-eze eze ha ama ife nwere ike ime n'agbanyeghị na ụfọdụ n'ime ha na-aṅụ ọṅụ na-eji egwudokwa ha n'ahụ ha ama ife nwere ike ime so ọ na-aṅụ na ngwara nke nkwụ na-abịa aṅụkwa na ngwọ nke nkwụ na-abịa ọha ebe a ka ọ gwụrụ ọha ebe a sị m ka nkasi unu obi obere amapụtakwa broadcast nsị ka nkasi ndị be anyị obi obere na akwado mbugharị ka ebugharịrị ọnọdụ egwu dagharịrị adagharị ha nwanne olugbo ofu ụbọchị 72 hours a sị m ụnụ eji ugbu agba na ụnụ ahụ ọ dị ka mmadụ ịgụlụ ọkụ n'aka ịgụlụ ọkụ ọ na-elego ịghọta ịgụlụ ọkụ ọ na-elego mmadụ jee mebi akwa ma ife na-aza chakol unyi egolu ya n'ọkụ ife a na-emeghe ya na-ahụghị ọkụ makwa ife ha bụ makwa ife ha ji egolu n'ọkụ ọ na-aghọta ha ife na-ekwu nwere onye ghọtara ife na-ekwu ebe a ije golo ọkụ ọ ya na-elegonu ị nwere ike sị ya ka ijidegodi ya ka ijide mana ya na-elego o nwere ike esi ya ka ijiri akwa gị jide ọ na-agba akwa gị ọkụ ka ha gụche in 1 week time ka magoro ka o eside from 3 days to 1 week maka result ya na-eme anya na-akpọ result ya na-apụta ọ na-agbaje na ọ na-eje na dọkasịwa onwe ụlọ ọ na-adọkasị n'onwe ụlọ etu isi afụkwa okwu a kịta o nwere ndị na-eje ije yes ndị na-eje ije na ozugbo mere ejiweghị ije unu ekwekwana ka onye ọbụla jiri wee intimidate ọnụ unu ekwekwana unu anọkwana ka ndị etiwula etiwu ndị luzugoro hope mba even na ọ dịgodo njọ ọ bụrụ the end mana ọ ya dị etu ahụ na-ekwu ka nye unu ofu story na Bible unu na-anụ maka Shadrach, Meshach, Abednego ọkwa n'ọkụ ka etinyere ha ọkwa n'ọkụ ka ya kponyere ha Shadrach, Meshach na Abednego ewere ha tinye n'ọkụ ọhịa n'ime ọkụ ha ka ha nọkwanụ wee gwakwa Nebukadneza ha ya efe si na ha ya efe ọkwa n'ụdị kọndishọn a ka Nnamdi Kanu nọbụ ewee si ya ka enye 5 states ahụ n'ụdị kọndishọn a ọ fụbugo n'ihe mbụ ahụ n'ụdị kọndishọn a so kele ife dị ya
and then when phone ya agota na-eji most freedom fighters na-agabigo dị ife unu ghara ọhanya nwe onye izizi, and a lot of them na-apụtakwa and nyanwa ya apụtakwa. Ị na-aghọta? Ọtụtụ ndị na-agabigo dị ife a. Ị na-aghọta? Ị na-eme freedom adịghị easy. And ụfọdụ anụgasị m ọnụ ife ụfọdụ na-ekwu na-agwara ya solo ụzọ na nyanwa jikwa solo ụzọ sọrọ ya wee na ọnya mere ji wee ka m gwuo na eziokwu. Onye si na ọnya ma ụzọ kacha mma ngwa wepụta ka ifụ ife gbasara freedom, the most hardest thing, especially inwere onwe gị from obodo nwetagoro freedom ha mbụ n'aka ndị ọcha, maybe ndị colonial masters achịcha ọnụ achọzie ekonomi tiwalụ, ọ na-afịa ahụ. Dịka nsi ikwu egbe niile agba na Ambazonia ọpụtago. Ụfọdụ na-asị hey na ndị Ambazonia na ha dị coordinated, anyị akpagbugo ife, anyị mebugo m sure about gbasara ife a. Ndị Ambazonia afọ bụ ife anyị fụrụ, anyị agago ụzọ ha na-aga 1967, anyị agafegorie. Ụfọdụ sị na ha dị united 1967 etu a ka o si wee dị. Anyị amaghị amam ife melụ na Chineke ji wee chọọ ka anyị ka nọ n'ime Nigeria from that 1967. Mana ife anyị na-ekwu ụfọdụ asị Ambazonia, anyị agafego, anyị afụgo ife Ambazonia afụrụ. Eyuzi na Ambazonia na-emere anyị example. Ndị na-eyuzi Ambazonia na ha dị coordinated. Ambazonia afụbụghị ife anyị fụrụ. Anyị agago ụzọ ahụ. Level anyị nọ na ahụzi level ahụ. So onye si n'ọka na onwere ụzọ ọka mara ngwa gwa anyị, maka ụfọdụ na-asị hey na-agụkwara ya si ụzọ ka m gwuo na eziokwu ife gbasara freedom enweghị ụzọ karịchara esi eme, enweghị ụzọ maybe asị na usoro a ka ihe esoro inweta freedom, nweta complete freedom fere ahụ. Maka ndị na-asị na ha ama ụzọ, ụfọdụ asị na agwara enye so n'ụzọ a. And then we eventually go freedom aha adash ya mmadụ adash aso n'ezie mba a na-anarị ya n'ike, a na-asnash ya, ihe eje snash ya nye my freedom. Ụfọdụ na-eche nọ ịnọ n'ụlọ ndị na-ene ime ụlọ abịa tụọrụ gị ya nna na freedom gị, nne na freedom dị mba. Freedom a na-asnash ya snash. Maka ndị even ji ekwu okwu maka ndị si na ha ka amalụ na ha gosi n'ụzọ. O nwere ndị na-eje court. Kel court ị na-eje? O nwere ndị si na court wụ eje court enweta na ha je ha na court enweta. Akwa ụdị court a dị na Nigeria, ụdị court a tinyelu Hope Uzodimma n'ọchịchị. Ọnya ka ị na-eje? Ụdị court a tinyelu Hope Uzodimma. O nwere ndị si na hey no ha soro court na emegide court agwa Nigeria ha nye ndị Igbo chance. Court Nigerian judge, ụdị court a tinyela ụzọ dị Hope Uzodimma 4th position, onye nke nọ n'Imo steeti ewepụ ihe dị ọha win tinye Hope Uzodimma. Ụdị court a ya wụ mmadụ win election echenji kwuo tinye onye ha sọ. And ị na-ekwu ọsọ ụdị court a, ụdị gọọmenti ya APC gọọmenti ịbịara ịkụziri ịbịara ikwuru ife a. Ihe ejegodo n'ebe sistem na-arụ ọrụ. Awọchiri m NNAMDI na mgbede a. O nwere ife ọ na-ekwu mgbe a na-ajụ ajụjụ ọ sị sistem nwụrụ anwụ, kedu ife a na-akọrekt na sistem nwụrụ anwụ? Maka ndị na-asị Nnamdi Kanu na ụzọ ya esi mee. O nwere ife na-aza na sistem nwụrụ anwụ. Ndị na-achọ nọ ka ebute ha salad si ha ngwa I'll give you your freedom ị nọ n'ime ụlọ. Ihe nwetawa ya n'ụdị ahụ. Maka iche nọ salad
If freedom ahụ beans na bread beans na ogbe achịcha. Freedom go ihe anarị ya n'ike. Anụgasịara m ọtụtụ ha na-eme freedom fighting ha nọ n'ime ụlọ. Ha nwe process ndị na-asị enwe nke si na anyị gosi blueprint. Si anyị na-eme na-agbaghasị ụbọchị asị anyị gosi blueprint. Na ha nwe blueprint. Inwe blueprint onwedo onye mmadụ na fight freedom. And ndị be anyị na-aghọta kelu ndị Naijiria na-achụ. Nigeria fụ na ihe enye ha nsogbu. Na ihe threat to them na ị na-eme freedom fighting go. Ha hapụghị. Onye ha na-achụ bụ onye bụ nsogbu to ha nwa. Ọsọ Nnamdi Kanu na-eme Biafran struggle na Nigeria mba. Na Nigeria ma onye dị ha ka onye awụ threat to them. Ị na-aghọta? Nigeria ma onye na-emete ma onye na-ere na-acha ha ọkụ. Nigeria ma onye ahụ ka ha na-target. Maka isi na-eme freedom nọ n'ime n'obi ewu one lawyer ma ọ nke freedom ahụ etu ahụ freedom ahụ ife ahụmaịmaị Mandela nọ kọchara ya 27 years. Na nke Mandela akwụkwọ between the colonial ha na colonial master. Ị na-aghọta? Chichi daalụ. Mandela ha na colonial master. So ndị be anyị na-ada na mba ọ ife ọ dịghị izi. Hapụwa ndị na-asịghị na ha ka mara ụzọ na Nnamdi Kanu ahụ emete ọ dịghị na izi. Unu ejina maka na Nnamdi Kanu nọ n'ụdị ọnọdụ mba ọ dịghị na izi ife gbasara freedom. Mana ife na-agwa ụnụ kwa ndị be anyị kpere na ekpere maka asị nọ apịnye ọkụ nwanụ. He's like nyanwawa onye ji dị ọkụ na etu ndị ugwu si eche kịta wụ na etu ha si jide na ha apịnyego ọkụ Biafra. Ife achị ndị be anyị ekperekwu ka ya na-ekpe ụnụ ada na mba na ekpere pụta nọ n'ime anyasị 12 kọ ha anapụta mgbe aka Sam ji alụ ọrụ na ọkwụ na ikwenyere n'ụka na mmekwu maka ndị kwenyere nọ ife gbasara ụka. Ịmalụ nke ime pụta a na-agbakwasị ife awụ na ọ bụrụ sọ physical war maka ndị na-eche na physical war mba. Ịnụrụ mgbe a Nigerian gọọmenti nọkọtara Boko Haram enyego ha ezigbo nsogbu. Ama ebido spiritual warfare. Ife awụ real ka ọwụ. Ọgụ abụrụ ọsọ ọgụ physical ọgụ ime mmụọ mụ na-agwa gị. A na-apụta na anyasị mmadụ akabachiwa a na-etirisi gọọmenti na anyasị ka eji inwe mmeri na anyasị ahụ spiritual na efifie ife a na-aga na anyasị ka eji ọda dị anyị. O nwere ife IPOB bidola ọfụ a ama na Chineke eji egbanwe ife ekpere ha na-ekpe ekpere anyasị ya Psalms a na-agụ ọ na-alụ ọrụ. Ndị kwenyere n'ụka ịmara ụfọdụ na-eme omenala na ife a na-alụ ọrụ mụ na-agwa gị pụta nọ n'ime anyasị ka anyị chenji ọnọdụ. Pụta n'ime anyasị na-apụta nọ Psalms a na-alụ ọrụ. Ama m ekwu maka na ahụ m onye ụka aha m akọcha faith nke bụ ife ikwenyere aha m akọcha ya mana ama m ekwu ụzọ m si wee soro ife. Ị na-aghọta? Ụzọ etu m si eso ife nke m. Pụtanụ ka agba mgba kịta ka ya akapịkachara ekpere ahụ. A na-eme the physical one a na-aga the physical processes. Enwecha physical processes during the day.
apụta na ya si 12 kọ ha na agbawa spiritual war. Ọ na-alụ ọlụ. Ị na-afụ ndị deliverance, ndị a na-eme deliverance abịa sị na-achọrọ i-deliver family, na-achọrọ ka ha nwere onwe ha. A na ọgụ na nwokewe na anya spiritual. Imerie n'ime mmụọ, imerie physical. So ife anyị na-eme siri ike, ọ dịghị izi. And ife a na-eme kịta awụ ife soche. Ife na-eme kịta awụ ife so. Ife niile anyị fụ na-eme ewu ife so. Egwu anyị na-agba. Egwu niile nwere ka esi etie, nwee ka esi agba. Ife akịta ị na-afụ nye mena ka obi gị jụọ oyi. Mba, o so n'egwu ife ahụ ife so n'egwu a na-agba. Gọzie ọnya etu esi dịkwa mana ịkụọ mkpụrụ ọka ọha amị ozugbo. Ịbịa kụọ mkpụrụ ọka ọ bịazie mịwa mepụtazie mịta ọka ahụ one. Ị na-aghọta? Ada na mba ọ adịcha mma. Obi n'igwe na-afụ ife niile na-eme. Ndị be anyị ka anyị kpọkuo ya. Chukwu okike abịa ma onye kelee n'igwe na ala na-afụ ife niile na-eme. Ife anyị na-emezi watch events. Watch an events ka ọ esi roll out. Things ya na-roll out. Ka m gwa gị eziokwu. Nke bụ eziokwu na Nigeria abịa for negotiation. Ha nwere ike ha chọwa ka ha plan wanye ndị Igbo presidency. Ha achọrịrị ụzọ ha esi maka ha mana Igbo nwere mkpọtụ nwere ike ịdị. Ha achọgasị ụzọ ha esi hazie ife ka ndị be anyị ghara iwe iwe. Dịka ntị ikwu egwu na-atọ ha. Ọkụ ka ha gụnyere ọkụ ka mmadụ ịgụrụ ọkụ n'aka, ọkụ ka ha ji ife. Ị na-aghọta? Egwu na-atụ ha ịpụche nọ. Ifukwa onye ahụ nọ n'ido na-agba egwu nkwara ife ọ na-eche na-asụ na-eji Nnamdi Kanu anyị maka ịma na ije gasịa na social media na ife agasị nyaawụ topic. Ijezie ndị ugwu a na-eshi ya ebe ahụ ịfụkwala ha egwu na-atụ ha. Egwu do onye ifo na-agba egwu macha na n'ọkwa ọkụ ka ha gụje mmadụ idegolo ọkụ. So na-ada na mba ife nji mee vidiyo a ụka ngwa ụnụ na-ada na mba. Ọ na-ada na mba mana ekpere. Even mgbe ọ dị ka na ihe afụ victory ọdụ nso na ihe afịa physically ka kwenye na ị na-aghọta maka asị na ekpughere ife dị n'ihu. Mana Chineke nwere ka o si eme ife. Ị na-aghọta? Nwere ka o si eme ife. Ekpughere gị ife dị n'ihu. Mgbe ahụ Elijah ka Elisha ka ndị onye ka ezitere ndị amị mana Filistin amị ka ezitere. Agba ahụ okirikiri abịa ịkpọrọ Elisha na ndị Elijah. Obele nwa nọ n'akụkụ wee na-egwu wee baa ya ahụ wee na-asị kelife anyị emenekwu na ụdị amị gbara ya okirikiri. Elijah wee sị Chineke mepegodo obele nwa anya ka ọ fụkwa ụdị ndị mmụọ ozi nọ anyị n'akụkụ ebe a. Ndị be anyị ife na-eme achọrọ m ịrand ọ broadcast na anyị ji ego ọ na-eje 15 minutes. Achọrọ m ịrand ya up na 15 minutes biko ọ ya adịla anyị mma. Ya m ekenekwa ndị niile bịara online bịakwa soro anyị nọrọ ya n'oge a.
ya gazienụ, ọ ya adịrị anyị mma. Anyị ya chị ọchị n'ikpeazụ. Mmebo a na-emebo anyị ya akwụsị. N'agbanyeghị na Chineke ka a na-emekwa ife niile na Chineke na-egosi ha na ya na ndị akwụ, ndị a na-emeri, ndị a na-emebo, ndị a na-emewu, Chineke na-egosi na ya na ha akwụ. Chineke na-egosi na anyị na-ekwu. So ndị be anyị, asị nka nna arandụ ba mma ekene unu niile bịara for this broadcast. Biko nụ, ma ọ na-enye subscribe bụ na YouTube channel anyị Igbo Area TV. Subscribe ọ. Anyị na-anọkọrọ na YouTube. Anyị na-anọkọrọ na YouTube. Ọ na-enye subscribe ọ Igbo Area TV na YouTube. Itinye ha na-efe ozugbo. Ọ channel ama ama ndị ọtụtụ ndị na-eso. Anyị bidobo na histories, a lot of histories. Oji amụ eme ọgọ, anyị akwado broadcast anyị akwadoghị ya nke ga na-agba impromptu arrangement. Anyị just sị ka anyị kasị ndị be anyị obi obele. It is nke a impromptu arrangement. Mana ya na ụnụ ya na-afụ anyị ya na-abịa ka ozi broadcast. O nwere ka ọ bụrụ ụfọdụ ime anya sị ka anyị eji abịa nke anyị. Adụnụ mma. Daalụ nụ hinne. Ebe a ka mma asị ụnụ bye bye, lahụ ọnụ ọfụma. Onye Chineke gbaa ụnụ ume, lahụ ọnụ ụlọ ọfụma. Na anụ na-ata echi ewu nta. Anụ na-ata echi ewu nta. O ji amụ eme ọgọ. Anyị adị mma. Ndị be anyị niile anyị adịcha na mma. Ka anyị gakwa through some of the comments. When round up, I emechiwego. Chichieke, ị na-esokwa anyị na YouTube. Daalụ. Anyị nwere a lot of histories gbasalụ ndị Igbo. Ọtụtụ ife. Jee na YouTube channel anyị ọ na-afịa. Subscribe kwanụ. Na-agbasanụ vidiyo anyị, share anya. Asị nka m highlight ya ụfọdụ comments ka m wee mechie. Ndị be anyị daalụ na hinne. Nah, she's on bye bye. And I highlight comments.